Ụlọọrụ ministreti na-ahụ maka akụrụngwa mmanụ petrol akatọgo ọgbakọ mberede ụfọdụ ndị isi ụlọọrụ nchekwa Department of State Service DSS, Economic and Financial Crimes Commission EFCC na Nigerian Police Force iji lebanye anya na nsogbu nchekwa ikuku gas dịka ọnụahịa ya bụ ngwaahịa na-arịgo n'elu ọjị ugbu a n'okirikiri ala anyị. Akwụkwọ ozi si n'aka ndị isi ngalaba ụlọọrụ Nigerian Midstream and Downstream Petroleum Regulatory Authority kwuru na nzukọ ahụ chịkọtara ndị ọrụ gọọmenti dị mkpa, ndị na-ahụ maka iwu, ndị na-emepụta gas, ndị ahịa, ndị na-arụ ọrụ ngalaba nchekwa gas nakwa ụlọọrụ dị iche iche iji nyochaa ihe na-ebute oke ọnụahịa ikuku gas eji esi ihe oriri. Onye odeakwụkwọ ụlọọrụ ministreti na-ahụ maka akụrụngwa mmanụ petrol bụ Patience Oyekunle kọwara ikuku gas LPG dịka isi iyi dị oke mkpa nye ezinụlọ n'akụkụ dị mkpa. O kwuru na ịrị elu ọnụahịa ikuku gas LPG na-enyekwu ezinụlọ dị iche iche na nsogbu ụkọ ego. Minista nke nta na-ahụ maka akụrụngwa mmanụ ala gas bụ Ekperikpe Ekpo kwuru na onye isi ala Bola Tinubu nwere nnukwu nchegbu banyere oke ọnụahịa LPG dịka ọ gara n'ihu nye ụlọọrụ ndị dị mkpa ntụziaka ka ha mee ihe ngwa ngwa iji dozie ọnọdụ ahụ.